Ụmụnne m, ọ na-enwekwara echi ọnwa nọ nwa nwaanyị mba nnọ awụchasịala nụ m eye biko ụmụnne m, ụmụ ihe m so ma bịa butere ọnụ ngala. Enwere nwanne anyị nwoke ya na nwunye ya chọga surrogate mother. Ọwụ na ịnọ ngala iwe young lady edila mature, you know what I'm saying, imekiri onwe gị choice, ịma ihe ị chọrọ, you know what to do and how to do your things. You take a decision, or you a single mother need financial help one way or the other. Biko also chọrọ ya na nwunye sa ha chọga surrogate mother. Surrogate mother enwe ndị na-amaghị ihe wụ surrogate mother. Surrogate mother wụ ndị nwaanyị ga-eburu di na nwaanyị ọzọ nwa, nwaanyị ibe na-awụghị nwa ya, gị buru nwa n'afọ. Ị ga-ajụ na ele ụdị eji ebu ya. Ọ wụkwa ihe ị gakwuru di nwaanyị ahụ gị na ya alakpuru ya atọ n'ime mba. Ọ wụ ihe a ga-aga ụlọ ọgwụ eme ihe niile na lab. Ọrụ ṅụwụ prepare your body, ịsha asị ṅụbịa gị bịa a transfer that embryo di na nwaanyị ahụ ahashiri ati were gbọkwụ dọkịta ga-eji aka tige n'afọ nwa ahụ ebido buwe gị mụọ ya, gị ka ihe nwa awụ okenye akwụ ọṅụ ụgwọ, enwe ihe gị na ha kwuru akwụ ọṅụ gị megịnị gị lawa. Maka anụla m ajụjụ a severally, ọ bịala na my table mgbe m mere one video m mere gbasakwara ihe gbasara di na nwaanyị chọga onye ga-amụrụ ha nwa, di na nwaanyị chọgakwa somebody ga-amụrụ ha nwa. Emene m video dị otu a, anụrụ m ajụjụ people jụrụ m si nwaanyị mba na olee otu esi emedo surrogate na nwaanyị mba na who is a surrogate, olee otu esi eme ọwụ second wife of a ten so no. Biko di nwaanyị ahụ agaghị emetụ na aka gagharị n'elu. Some people sef ị ga-ahụdụ ha anya, ị ga-ahụ ha anya, ọ n'ụlọ ọgwụ ka ga direct gị ga ebe ahụ. Enwe onye na-amụrụ dị nwa ị gide ahụ ya anya, somebody ga-anọrọ dị stand enwe ike e process chaa ya na lab, etinye ya n'afọ, gwa ya ebe ị ga-anọ, gị nọrọ ebe ahụ. Once ị mụrụ nwa ahụ gị hand ya over kashi ike. Parents nwe nwa bụ ekuru nwa n'ihi na ma nwa ma ụzụ kpọrọ ma ụzụ ejiri kpọ nwa ma nwa kpọrọ onwe nke nwoke ọrụ ọwụ gịnị incubator, ihe ọwụ gịnị iburu dị nwa 9 months mụọ ya gị ka ige ndị nwe nwa nara ego gị mee gịnị lawa. Ọ bụrụ na ị nọ ngala ị ga-emeli ya wee ihe ọrụ surrogate mother. Enwere m agbọbịa na-eme, nwee ndị single mothers na-eme. Biko sendara m private message, direct message, si nwaanyị mba nọ na ịdị interested ka m nwee ike connect aṅụ to ndị nedere such services. Unu ga-ekwuo price ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị unu.